nwanne m nwoke ọ bụrụ na enyi nwaanyị nwunye ṅụ nwere otu o si atọgara ṅụ advances na like ṅụ egosi ṅụ na ya likere ṅụ one way or the other ya na pass the message to you na ya likere ṅụ obi ya were wụrụ na ikekwe ịwụ nwoke ga-emenwu ụdịrị ihe ahụ mana ị gaghị emeli ihe dị otu ahụ n'ihi ịhụrụ nwunye ṅụ n'anya n'ihi inwe respect for your wife ị gaghị emeli ya brother demo sa biko jisie ike gwa nwunye gị lee ma ị ga-enweta nwa evidence gwa ya ka o nwee ike gbara ọgwụ ya ṅụọ ka ọ nọrọ very far away from this type of friend. Emekwala gị sị ịchọghị ịgwa nwunye gị ka ọ hapụ ịbịa feel we because i believe na enyi ya nwaanyị ahụ ga-enweta gị. Ọ bụrụ na enyi ya nwaanyị ahụ ga-enweta ṅụ but then ya na nwunye ṅụ ka na friendship ha o nwere ike gara gbakwute nwunye ṅụ, you are endangering your wife's life. Emekwala gị isi ihe gentleman ọ bara ụlọ ihe niile ka nwoke ga-ekwucha in order to separate them, in order to safeguard your wife. Ọ dị mkpa ka ịgwa nwunye ṅụ silekwa ihe enyi nwaanyị na-eme lelele ọ ya nwa ga-ejizi aka nọrọzie miles away from her. Mana ịma na iwe decent man, iwe gentleman, iwu hụ somebody ya ga-esi n'ụdị ahụ enweta good, but then emekwala gị add ya na ọwụ ihe niile ka nwoke ga-ekwucha. You prefer to caution the lady, see how stop or gị warn ya, but then ịma na ị gaa to nwunye ṅụ na ịchọghị a relationship, ịchọghị friendship ya na nwaanyị a, nwunye ga-asọ gịnị ka o mekwara onweghị ga-eji n'aka, then you overlook obi ṅụ wakwa mgbe o nwetara na gị na-emezi avoid, but this same woman or this same lady can in a friendship or can in a very strong friendship with your wife. Ọ nwunye ṅụ ka ị na-eme in the first place, irrespect ka that lady, you are also endangering your wife's life. Ọ dị mkpa ka idewe such lady away, far away from your family. If you don't do it, ihe ọwụ ihe hụrụ gị were. Ụmụnne m, sometime ago enwere mgbe m briefụtụrụ ihe dị otu a mana the matter may arise from that same matter ugbu a now or another one. Otu nwanne nwoke ya na nwunye ebiele hụ years ọmụghị nwa, amụtabeghị nwa na-eshiri ha ike. Chukwu na-emere ha ebere, nwunye ya mụọ nwa nwoke. This man dị very stingy with his son. Ịkọ kpamkpam na ibere leta nwa ya egologoro nwa elulokpo enyi mụlọ ebe ya so nwatakịrị he go inside. Ihe na nwunye na-eme ha nwunye ha trọstụrụ n'ihi na ha chọrọ nwa chọte nwa aka Chukwu na-emere ya ebere ya na nwunye mụọ. Enweghị onye ha na-eko nwa ha na ka akwa ya pa ya ka akwa, onweghị ọzọ nwoke ka tara aka na-awụghị nwa ya. Ọ ya ka ezigbote enyi nwunye ya, enyi ya nyara nwanne ya, enyi mara enyi ka nwanne, enyi this type of friend na-eshi acha eyikọta chapantị ke esa ya gbasa onye nwanne enyi ya nwaanyị yiri oyiri pụọ. Enyi dị lapalapa, enyi dị very tight. Agara chọrọ nwunye bịa n'ihi na ọ mara eji kpụzụgara ha ya eshi ebe ọ nọ chọrọ nwunye bịa. The man anọkwa na ya. Ozugbo nwunye ya hụrụ ya sị gụrụ ya agụrụchagbuo ya na ya abụọ nọ na-akpa fonu nwunye bidoro ngịwa ya sị thank God na ọ bịara ijeke na ngwa ọ nọrọ wit nwa ya ka ya gbapụga na ihe na kọstọma ya kwụrụ ụgwọ ahịa n'obo ya na ugbo ọ lọpụtara ọsọ ji dị akwa ga somewhere ka ya gbapụ ọsọ ga-enye ya akwa ya na ọ woto shiri maga na moto gawa na shop ya. Before ọ na-elorute mbata ọ na-abata ọla agụnwa enyi ya nwaanyị. Enyi ya nwaanyị sị ka ya bịa lawa na otele ya bịara na otele ka ya lawa. Nlawa lawara nwatakịrị na-adị weak na-egbupụ na-egbupụ. Nwaanyị elega ghọtaga ihe mere na ya lụrụ nwa gawa ụlọ ọgwụ. Erutere n'ụlọ ọgwụ dọkịta sị na ọ gịnị ya kpọta nwa ya na ya abụọ nọ ka asọ nwa ya na ya enweghị nwa ya nga na dọkịta na-agwa ya na ya ihe a nọ profession na something na mmadụ kpara nwa agwa ọjọọ, mmadụ kọrọ nwa ajọ ihe. Nwunye agwawa the man na gwa dọkịta dat na ọ wee enyi ya nwaanyị ọ gaghị onweghị ọ ga-emeli nwa ya na ọ wee ezigbo enyi ya na ọ gwụla onye ya na nwa ya nọ ya hapụrụ nwa ya na ọ ga-emeli nwa ya ihe ọjọọ. The man so kpọta ya ọsịsọ na-asọ ọ ga-emeli ihe ọjọọ. Gịnị ka ọ na-aka ọ ga-emeli ihe ọjọọ? Otu aka eshiri kpọọ ya na fonu ya si na ya gakwala fa. The man si enyi ya hụrụ ugbu a na ọ wụrụ ya wụchasịa ha n'ụlọ ọgwụ. Ka ọ wụchachiri n'ụlọ ọgwụ, ụmụnne m, dọkịta gbagha n'aka jụọ sọ gịnị ka o mere nwa a sị nwekwa ihe mere. Dọkịta gwa ya sị na ọ gaa n'ihu si na onwe ihe o mere ya gwa ya na wụhụ naanị ọgwụ oyibo ka ya na-agwọ ma mgbọrọgwụ na gịnị ka o mere nwa.
na obege oke akwa ya kọta ya ihe n'azụ. The man sị ugbu a ka ị bịara ịkọta ya ihe n'azụ, isuru ihe n'azụ, isuru nwa suo ihe enwe internal bleeding. The man ewere cotton wool tigere ega nwatakịrị n'ime rụpụta ji ya na ọbara gbaka nwatakịrị a n'ime na isuru nwa suo etu mọcha were nwatakịrị takechibido ọwa ndụ ya ụzọ na-atọ. This woman na bezentụrụ mgbe ka ọ bịa gbagheze ntụrụ ọnụ aka kọwazi ote this lady she need disturb ya jụ because ya jụrụ na ya agaghị sink in that her dirty well ka o jiri bịa iwere ndụ nwa ya nọgide ihe nwa ya mere na-enwe ihe mere nwa ya na ya ga-afụpụta ya ka ya ga-eji fụọ ya ka mgbe a na-afụọ n'ewu fụpụta ya ka udu ya ga-emebi na ya. Otu a ka eji bido ọwa nwa nwunye ya ewu na ọsọ sị gịnị ọsọ jụwa nọkwa wee enyi ya nwaanyị nwunye ya sọ na wee enyi ya nwaanyị nwere ihe ọ gwara ya o nwere mgbe enyi ya nwaanyị kwuru okwu ọjọọ ma nwee ihe mgbe enyi ya nwaanyị kpara agwa ọjọọ kpasị agwa ọjọọ na o mere ka ya mara na ọnwụ na o mere ka ya mara na this lady a na-abịa n'ụlọ ma ọfọzikwa ihe hapụrụ ya nwa ya nwaanyị akpegburu di ya ọ gịnị butere gentlemanism ọwa okwu niile ka na-ekwu ihe ọwa okwu ihe emebie gị were wofu denwe n'ụlọ ịhụ na ihe nwunye gị na-ahụ ga hụ na onye a na ọwa jọ mmadụ ọ gịnị ka i jiri mee ala hapụtụkwa such lady ya na-evisit nwunye ịnọ ngalugbo na-ele ote enyi nwaanyị nwunye gị shi ezuzu gị around you ele ụdị ka otu o shi ele mmụọ gwaga gị na-adị comfortable around her. Tell your wife na ịdịghị comfortable around her friend na ihe ọ na-eme le ihe ọ na-eme ma o kwesịghị ihe ga wrong ọ ya wee blame onwe ya. Ọ bụrụ na this man gwara nwunye si lee ihe enyi ya nwaanyị na-eme ya chọzikwa ihe that lady ebe a ekwe ya ka isi ọ gaghị eche m na the woman once o kwuru lekwe ihe enyi ya nwaanyị kwuru lekwe ihe enyi ya nwaanyị mere ihe nwa ga-anarazi dị iwe wee enyi ya nwaanyị ahụ ga-anọ very far nwa enwe ihe na-ime ọ gịnị butere ọwa okwu niile ka dimkpa na-ekwu gị pịakwa okwu pịa ya ka akwa tige n'igbe kpuchie ya mgbe o mebizie ihe gị tụtezie ki ya gbaghee ya chiachizie ya ahụ ihe meganụ n'otu o shiri mee na-enwe ị na-ekweghị ekwu kedu onye respect got that lady all that lady ka ị na-respect. Ọ dịkwara nwaanyị onye na-awụhụ na-relate hụ to your husband onye ọbụla mebi ya na-enye m nsogbu ịdisturb ịgwala ekorokotom na ejidi ya na-ezuzu gwa dị ka ọ hụ that person zere ya ma ihe na ọ nọzere ihe onye a nyegide nsogbu ya hụta dị na ọwa obstacle ya ga-egbufu ma ọ bụrụ ndị na-egbu m ya ga-emefu dị gị dịzi free dị available ya bidokwa ebe ọ kwụsịrị. Gwa onye ahụ gị na ebe o mege ihe silekwa onye na ọ dị interested in you ka ọ mara onye chọrọ ịbịa were ihe onye dị interested in what he has or onye dị interested in what she has ka ị mara onye ahụ arụ aga ihe ị nwere anya ka onye ahapụ ige ga-eme mistake gị nọrọ onye ahụ rie hapụ ị na-egbu ya ka akwa chọọ m ịgwa di m ugbu a na ihe emesiwa dị man okwu gwagodi ya hapụ ya nwa okwu ọ na-emesi ya mana ọ dị mkpa ka ọ hụ ya ya ele anya n'aka lee anya n'ụkwụ ọ tụrọsịrị m na ị gaghị ekwe ọ na ị ga-ekwe gaghị agwa ya mana ọ dị mkpa ka di ṅụ mara na onye nụ raga nwunye ya anya ọwa ọgụ niile ka dimkpa na-aga mana ọ dị mkpa ka dimkpa mara enemi ya first before ekwuwe okwu ọgụ. Ụmụnne m by God's grace nwatakịrị enwe ihe mere ya mana this matters ke ihe this lady enyi ya nwaanyị kwuru ebe di ya na ke ihe sụashịrị n'ikpeazụ njụsịma bịa gbotowa hara ya ọnụ na ọ dị very very important ka ụnụ dị very very careful ihe onye ọjọọ ọ nọrọ nso otu onye nyopụ ya sogolekwa ihe ahụ lere okwu ahụ anya gị hụkwanụ ọ dị mkpa ka ikwuo n'ihi na ndị Igbo si ahụ ekwuṅọ ya mere ọnụ ekwu anọ ya mere ntị kwugodo ekwu ma ọfọzikwa onye na-agwa ụtọ ga-esi ete gị ya ọ nga ọha nọ m n'ọnụ ụtọ dịrị unu.